Oliver ni kokwe neke nono. Fada fada. Osofia, what? Nobia, Father, National Patron, People's Club of Nigeria, Gypsy Ayokoye, Nakusi of Abatete, former legal advisor, Prince. GNI Okoyeze Master Malay of Nibo Legal advisor Lagos branch JNI is okay Marcel Atolia, I'm Eze Jinanka. Nyanka boy. 58 kilos. 58 kilos. About 30,000. You were them my weather. You can't use my phone in the web body. There is an agriculture DG, and no one will DG and ego, specific and ego and Sonoja, or Jerunator. My friend, every 4 feet. Every 4 feet. Abu Belana. The name of way, well, go to that city. Book no way so DG. Well, never have and everything. Fuken. Man, I wouldn't have 100 young before I will the DG. I got the cancel that the Guru with you. I won't get a jack of book there. Bamba, all the council at the Guru there. Since 2009, can be the win the machine. I'm the first person win the machine and anchor. First. Yes. It will become more than 7 machines and anchor. Because I'm going to graduate them because of this. Yes. Bam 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 bana barago. Ibone koko kenye jangu mwana piato zonye shirichi. Makana bonyo joka na rubedi kaka. Nyaka nji pia bodogu kankono nyama odogu. Onye ka mo na ekwu okwu ye. Obi nwanne nwosu ikuku ego na nanka. Ikuku ego gi bia kene. Ikuku ego na nka na na mabo gi kokko na gbo nwa jago makana okwa mba na gbo nunu. Ikuku ego na nanka dike ndikelele. Ngema buru ni ta obusia. Ikuku ego na nanka nnukwu nwa ekenonu. Ikuku ego na nka asema choko je mego adachi ekwe ni ekwe. Otu kwuru eje gi gbori na ya ho. Onye isi gị na-awaje were nke ebi etu anya m ibe. Onye sị na ịnọsịrị anya be mmadụ ya dị ebe ndị mmụọ na ọchịta anya gị ikuku ego na nka ikuku ego eke n'ọnụ anyị ede eje ka obodo nụrụ mmụọ ka mmadụ iji akwa anyị ikuku ego na nka odogwu gị chiri ezi. A na-eri ji be anyị taa.
so ndị na nkaba anyị nwere ejita so maka ya ihe ndị wee bata bụ nna esi Lagos bata iri ji na nka ihe anyị na-emebu ma oge anyị nwapere mpe ọ na-awa erugo n'ala dị ise oge mmasị oge eji ama ma ndị nkọrọji ọfụma ka igwe be anyị nwa riji ụnya so nke tata bụ nke ndị na nka jiri ọkwa ofu igwe be anyị ahụ wee ndị akwụkwọ ji ọwacha nke ọwa rodo n'uche nke ihe kpatara ndị Igbo ji akwanyere ji maka ọ bụrụ na asị na a na-eme ede masị Lagos bata ị mara ji bụ nnukwu ihe rụkwa ihe eji wee mara obodo kacha ala Igbo bikọs ebe na ala Igbo niile a na-akwari ji bụ nnukwu dị ihe n'obodo anyị nwa anyị na-akwari ugwu ọfụma ụfọdụ si na o si n'aka fere aka ruo anyị aka ya bụ na omenala ga-adịgide ọ ya adịgide ọ dị mma tata kiri tụta ga-adị n'uche nke gị ọ dị m ka anyị kwadoro dị pụrụ iche mba na tata ya adị mfat abụbeghị m ọ dị nke a bikọs nke a wụ mfat mmasị nke a na-anọta m nke a ndị achọrọ ibu isi niile bido bụ na oge ọ bụrụ so tata ya dị chinchin ọ dị maka dozi pụrụ iche na-enye maka e nwere ọtụtụ ndị mmadụ na-ekwenyere na ya bụ omenala na ụfọdụ chere na ọ na-emegide ụka ma ọ bụ na ọ na-emegide okpukpe Kraịst dị etu a mba onweghị nke m fụrụ na-emegide ụka megidekwa omenala ibe mmanwụ na oriri ji do agba gboo dịkwa mgbe eji wee mụ m ndo nchekwadokwa na ana m abụ oriri ji ọgbọta so onwebeghị ụka abụ m Kristian so onweghị isi wee si oche emetụta ihe nwere gbasara ụka oyibe eji enwe obi aṅụrị and oyibe eji akpọpụnatakwa ụmụnne anyị nọcha mba niile dị iche iche onye ọbụla anọkọkwa ọnụ enwe obi aṅụrị onye ọ na-akpọkọrịkwa ndị ụmụ nwanne ya ọgbọta a na-ekwu ikuku ego ese na aga m akwụ ikuku ego tata abụzie ọ wepụrụ na obere nwa mana ọ dị m ka obere nwa nke dị iche maka obere nwa na-emesi ike ka ihe eji mara ikuku ego na nka na-abịa n'obodo Lagos na ụwa gbagbo ịma na ikuku ego ọwụwụ na-aja ahụ ọwụ aja ahụ ndị oyi onye na-eme ka ego ji arụ ya so o soro isi gbasapụ aka n'ụwa ndị ọhịa ka nna agwa ndị niile Chineke nna gosikwara ọfụma onye ọnwụ na Chineke chetara gọzie ya chetakwa ndị obodo ya ya nwere ihe ịnata ata bụ ka anyị chetakwa ndị obodo ka m cheta ndị obodo m ka mụ na ndị obodo m nwee obi aṅụrị bikọs mgbe ịfụrụ onye ịfụ na ọ naghị eriju afọ and nekwa anya fụ na efu onye ahụ adụghọ and iji ibe ihe ejinyere ya aka inefu anya na-asị ya jee taa afọ ọta ahụ kpata nke ya beta ọ na ịmaghị ebe Chineke chiri ego chiri nke gị ahụ so isigbo ozi ịgbasapụ aka nyere ndị mmadụ aka Chineke na-agọzikwa ha ọfụma ya bụ onye agha na nwanne ya ọ ya na